ị na-achọ ebe ị ga-ebi chọtakwara ụmụ gị okirikiri ebe dị mma ga-enye ha nchekwa. Ị naghị achọkwa ya bụ ụlọ maka ọdịmma naanị gị kama ọ bụ nke gị na ụmụ gị, maka na nchekwa ha bụ gị nwa ka ọ dị n'aka dịka nne na nna ha. Ntị adịkwa. Esther di ha na-achọ ụlọ ebe ha ga-ebi. Ha achọgidere ha ahụghị, ha emesịa chọta otu ebe. N'ebe a ha chọtara onye bibu ya na mbụ kwapụrụ ọhụrụ. Onye akwapụrụ akwapụ mere dosiri ihe ọbụla dị n'ebe ahụ. Ọ dụrụ bọlbụ, ọ dụrụ swish, ọ dụrụ sọket. Enweghị otu mkpụrụ pin ọ tọgbọrọ n'ime ụlọ a. Neked waya ndị nọ na swish anọrọzi ebe ahụ gheme anya oghe, enweghị ihe eji wee machi ha. Di Esther nọdụ na-agbagharị na-achọ ego ka ọ hụ na o meziri ihe ndị a, maka ego nke dị ya n'aka adị, o werele ya kwụsị ụgwọ ụlọ. Ha akwabala bujesi ibu ha, hichasị ime ụlọ, zachasịa ya, dozisie ha ebe ha kwesịrị ịdị. Ha ehi ụra n'abalị ahụ. Ọ dị n'ụtụtụ echi di Esther mapụ ganwe ịchụ ego ka ọ chụtasị ihe ụmụaka na nwunye ya ga-eri. Esther na onwe ya esichana nne ya na nwa ya nwaanyị erie. O wee were mọọbụ na-ehichasị ime ụlọ. Ozi ewere bata n'ekwentị ya. Ọ ga-cheki ọ bụrụ na Facebook ka o si. Ọ tọọ ya site n'ebe ahụ ọ banye chatin, site na chatin ọ banye na scrolling, na-elesi ihe onyonyo dị agha si na Facebook banye TikTok. Awa abụọ agaala ọ kakpa ekwentị n'aka. Ọ maghị mgbe nwa ya nwaanyị ji wee here ugbere wee gawa n'ebe sọketi ahụ nọ. Ịma na ụmụaka na-eme ihe ahụ n'ọchaba ha anya. Etu a ka o si wekpụrụ wee gaa ebe ahụ sọketi nọ wee jide neked waya aka. Wee bụ na ọkụ dị n'oge ahụ, ọkụ wee dọọ ya. Etu a ka nwata si wee ghọọ onye nwụrụ anwụ. Mgbe ahụ ka o ruru Esther ịtọgba ekwentị ya na-etigharị, wee were ekwentị wee kpọnwa di ya si ya lekwe na arụ mere na mmiri na-erughị eru amaala ya, na mmiri irikwala ya. Di ya hapụ ebe ọ na-arụ ọrụ wee gbara bata. O wee were anya ya wee hụ wee bụrụ etu a ka nwata si wee laa. Ajọ Esther ka o si wee mee. Ọ sị nọ nne ka o nyechara ya na-ama ọ bụ ihe gaghị nwe ya n'ute. Ya amaghị oge o tetara wee gawa na sọketi. O kweghị agwa ya na ọ bụ ekwentị ka ọ na-apị, na ọ gaziere na sọketi ọ bụrụ na ọkụ dị etu akụkọ si wee dọgbuo nwata. Akọ ya agha nke ahụ aga. Onye nwụrụ anwụ ga-apụta ụwa ọzọ, eburu nwata gwuo ala lie nke ahụ aga. Gee m ntị. Ogologo okwu adịghị n'ụka mgbede, mana aga na-achụ aja ka ikpe na ama ndị mmụọ, maka ọ na-abụ onye a gwara anụ ụbọchị ọzọ ahụ nke ga-abara ya uru agwakwa ya. Nwa gị malite ihe nwugbere, ọ bụ oge akụkụ ọrụ dịrị gị. Anya gị ga na-adị n'ebe ọ na oge niile. Iwepụ ihe ọbụla bụ ihe ga na-emerụ ahụ dị nso, maka ịdanye n'ọkụ ma ọ bụ ịdanye n'ime mmiri dịka ndị nwere wel. Ịgbacha mmiri kwuchie ya. Enwe otu ihe merụ ahụ dị nso, wepụ ya. Ịṅụcha ọgwụ wepụ ya n'elu tebụl ọ dị. Wepụ ya ebe aka ụmụaka na-agaghị eru. Ọ bụrụ sniper ka ị fechara were ya denwe. Ọ bụrụ ọgwụ anwụnta zuo onye ebe aka ya na-agaghị eru, maka ihe ọbụla ha wetara n'oge a ha na-etinye n'ọnụ. Iwere hypo sụcha akwa were ya denwe n'ebe aka ya na-agaghị eru, maka o nwere ike hụ ya che na ọ bụ ihe ọṅụṅụ ya mgbe ahụ ịgbagharịwa. Ya bụkwana ịdacha n'elu wee gbanwe ụdọ mmiri mgbochi ọrịa kakwa ọgwụgwọ ya. Ntị adịkwa. Ya gazie.